Ndị Igbo be anyị, ekele m unu. Onu unu na-anụ onu ya kịta bụ nwaada Amaka 042. Ọ ya bụ na o nwee video m fụrụ online na-aga viral, m sị ka m kọwata unu ka anyị fụtụgodo ihe na-eme n'ala Igbo anyị. Let's take a good look at this clip. Thank you very You have much. a contrary It's not, hey, it's not contrary. Get the record straight. An Igbo man is an Igbo man, an Ikwerre man is an Ikwerre man. Okay. Do you understand that? River State is River State, Imo State is Imo State. You cannot come here and come and be running your mouth. But then they are claiming that you're Then lezikwanụ nke a. Is there rivalry between what's the rivalry between Ikwerre and Igbos? It seems they have this The long. problem they have is that because we almost speak, our language are almost identical, resemblance does not mean that we come from there. We came from Benin, they came from Thank us. you. Us. Biko, I just want to give ndị interviewers one advice. They should stop dragging these people na ha bụ part of Igbo if they're saying they're not part. This thing is freedom of association. Onye ọbụla nwe freedom to say where you want to come from. Ọ bụrụ na ịchọ ịbụ onye Igbo, ị ga-abụ onye Igbo. Ị chọọ ịbụ onye Igbo, you can decide to come from anywhere you want to come from. Ọ na family ka mmadụ ga-anọkọtasị na ọ bụ ọzọ onye family nke. You can nationalize anywhere you want to. So ndị Ikwere si na ha bụrụ ndị Igbo, I see no reason it should be like they're dragging them to be Igbos. Why they say they're not Igbos? Is everybody has freedom of ihe ọbụla ọ chọ ime. Igbo anụ a na-ekwukwa n'okwu ya bụ ndị Chukwu gọziri. Chukwu, Chukwu agọzika ndị Igbo. We are blessed. We are unique. Anything, ihe ọbụla anyị tinyere aka na-agara anyị. Ka alọ gburugburu ụwa niile, ị ga-eji na-ama mfe onye Igbo ebe ọ na-eme ọfụma, doing very well. So as dị gị n'ịbụ onye Igbo, I don't think you should be happy that na akpọ gị, that even accorded you that respect to be an Igbo person. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma na Igbo nwere ihe niile. Igbo ebuka, Igbo amaka, Igbo bara ụba, Igbo maara ife, Igbo ma ihe niile nwere ya na-achọ achọ n'ala Igbo. So a na-asị, ọ bụ dị na anyị na-azọ ka ndị a bụrụ ndị be anyị, ka ọ na anyị na-asị ihe ọ bụrụ nke ọbụla onye chọrọ ịbụ, ọ bụrụ nke ọbụla ọ chọrọ, ọ chọkwazikwanụ ịbụ na ndị Ikwere anọwagoro onwe ha, ha nọwara onwe ha. Ndị Igbo anyị a na-azọ dị ka ndị mmadụ bụrụ ndị be anyị? Anyị nwezuru ihe niile ọnụ. Ngwanụ, ka ọ dịbanụ.